Ị maara ife kpatalụ na onye ọbụla jeru n'afa kịta, uke bụ ife izizi a ga-agwa ya n'afa? Ụfọdụ na-ajụ ajụjụ sị, ọ sọ uke ka ndị dibịa na-agbapụtazi n'afa? Ị maara ife kpatara ya? M ga-akọọlụ gị akụkọ. Bute oche gị, nọdụ nso, maka na m ga-agwa gị ife kpatalụ onye ọbụla jezie n'afa, sọsọ uke ka a ga na-afụ. Ọ dụzie ka ya sị na ndị dibịa niile bụ afa uke ka ha na-agba. Ọ dụzie ka ya sị, ụfọdụ na-ajụ sị, onye ọbụla ka uke na-eme? Kedụzi ka onye ọbụla si achụ aja uke tata, echi a na-achụ aja uke? Kpụdebe oche gị nso n'asụsụ anyị, asụsụ Nnewi. Ngwa, ka m kọọlụ gị akụkọ. N'oge gara aga, obi ọbụla, n'oge gara aga, enwere ife a na-akpọ obi, nke onye ọbụla maara ife ọwụ kịta. Ọ bụrụ na ị pụta n'obi ahụ, a na-enwegasị ife ekele eke maọbụ ife eji aja ụpa wee nya wee kobie n'obi dị iche iche. Ọ bụrụ na ị chetakwarụ, n'oge gara aga, o nwere mgbe ndị ụka gagharịrị n'obi dị iche iche wee sị na ejere busta ọgwụ niile dị n'obi dị iche iche, suo onye ọkụ. Ị maara ife dị ife ahụ? Ife ahụ bụ uke, maka na obi ọbụla dị iche iche jikọtara ọnụ wee kee uke. Ezinụlọ jikọtara ọnụ wee nwere obi, jikọtara aka ọnụ wee kee uke, kee maka ụmụaka niile a ga-amụ n'obi ahụ, maọbụ ụmụaka niile sụili isi n'obi ahụ. Ọnya kpatalụ n'oge gboo osike ike ịnụ ife gbasara uke. Ọnya kpatalụ na kịta nọdụzi ka onye ọbụla, ife onye ọbụla na-aya bụ uke, maka na emebichago uke niile ekelu maka ụmụaka amụrụ n'obi, ndị aka ya amụ amụ ma ndị aka ya amụ n'ọdịnihu. Kedu ife mere eji wee kee uke ahụ wee debe n'obi? Onye nọ n'obi bichiri obi ahụ nọzie ọdụ ka aka ji ọfọ obi ahụ. Ọ bụrụ na ọnwa ọfụ pụọ n'elu, o jeme gịnị? O je kwanye uke ahụ ọkụ, maọbụ o mekwa anya ka esi emekwa ya. Site n'ime nke a, ama enwe ife mberede, ụmụaka ayara na-akpa agwa ọjọọ, ụmụaka ayara na-eme omume dị aṅaa dị aṅaa, enwere oke anya ukwu mgbe ahụ. Maka ife gịnị? Maka na onye nọ n'obi ahụ na-enekwata anya bụ uke anya. Anọkwa nọkwa, ekekwa uke ọzọ, mee gịnị? Debe maka ụmụaka amụrụ amụ, maka ụmụ nwaanyị anụtara anụta, maka ụmụada, maka ụmụ okorobịa, maka ndị nna na ndị nne. Ekechie nya bụ uke debe. Oluzie ka ife gbagwawalụ, ụka pụta, ejesibe ụka ike. Ezinụlọ ọbụla nọkwa izie fa sị na fa eje na fa afụbago Chukwu anya, na fa na-ejezi ụka, a wee gụzie nya bụ uke, kpọọ ọnya ọgwụ. Ọnya bụ ife ahụ ejegharịrị n'obi dị iche iche. Ọnya bụ asụsụ ahụ asụrụ mgbe ahụ. A sị na ịpụta n'obi ọbụla dị n'ala Igbo, na ọsọsọ ọgwụ ka edewere ebe ahụ, na ya eje ka eje busta ọgwụ niile ahụ dị ebe ahụ ka esuo ya ọkụ. Nwanne m, ọkwanụ nya bụ uke ahụ ejere bupụta mgbe ahụ wee kpọọ ya ọgwụ, wee suo ya ọkụ. Ka esuchalụ nya bụ ife ọkụ, okenye bido nwụwa ọnwụ nwụchu, ụmụaka bido nwụwa ọnwụ. Ife adịghị emebu gboo gboo gboo. Ọnwụ ụmụ okorobịa na ọnwụ ụmụ agbọghọbịa ewezi anya na-emesara aka. Nwanne fụzie nwanne, ọ yara ama nọ nwanne. Ekworo na anya ukwu ebe niile. Nwanne na nwanne emekọ ife, o rie oke nwanne ya ma chọọ ka o gbuo nwanne ya n'elu. Ọkwanụ nya bụ ife ahụ ibupụrụ n'obi akpọrọ uke, mana ndị ụka tụgharịalụ kpọọ ya ọgwụ, wee busie anya suo onye ọkụ. Ụfọdụ ndị isi ụka buru nke ha bụ wee na na befa, fanarụzie na befa, fa agbanwee nya bụ ife, nya bụ ife alụwalụ ha ọrụ. Ama m na ọtụtụ anyị aghọta okwu a m na-ekwu. Gee ntị, Nwachukwu, gee ntị, nwa aja ala Igbo. Ọtụtụ ife dị iche iche mmadụ ofu onye, ka ghara isi nọ ndị ụka niile bịara wepụ na be gị maọbụ n'obi unu, echekwana na o ji enaluo mebie ya. O nwekwara ife ife ahụ na-arụ ụrụ ya, mana onye aghọwuru ka a gbalụ ka ọ ha kene m otu a n'ọnụ. Ada ndị gboo bụ afa m. Nyere m aka tụsa ozi a, pinyekene aka n'akara ịfụnanya, zọnye ụkwụ na ngalaba okwu nke kacha nke, zọnye ụkwụ na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru ka onye ọzọ ga-afụkwanụ, ọ baalụ ya uru. Kedu ife bụ echiche obi gị n'okwu a m kwuru n'ụbọchị taa? Ife ahụ ewepụrụ n'obi unu akpọrọ ọgwụ abụrụ ọgwụ. Ife ahụ bụ uke ekelu ya echekwaba obi ahụ. Ife ahụ bụ uke maọbụ aka na ogheri ekelu na-echekwaba obi ahụ. Ọnwa ọfụ pụọ n'igwe, emerie ife ekwesị ime ya, ụmụaka niile a mụrụ n'obi ahụ a na-eme ọfụma, na-aga n'ihu, ama nwa ekwuru ama nwa ha m otu a n'ọnụ. Ada ndị gboo bụ afa m.